Chineke merụ Chukwu na-adịnyere mmadụ ezi Chukwu na-adịnyere mmadụ Chukwu nọ n'ime obi anyị aha ya bụ Emmanuel. Babando ya ka anyị hụrụ ya ka ọ na-amụke na Bethlehem ya. Anyị hụkwara ezi nne ya Mary o jiri akwa wee kpuchie ya ụkwụ onye iwe ya ebe a nọ na-enye anụ n'ọrị aga m ewere obi jere ya ozi aga m ewere ndụ m were ya were ndụ m jere ya ozi aga m ewere obi jere ya ozi n'ihi na onye nwụrụ anwụ abụghị toro Chukwu. Iro n'ezinụlọ ịma nke nkwaba ọtụtụ ihe na-ewuli mmụọ juru ya ọtụtụ ihe na-ewuli mmụọ juru ya ma gbakasa adịrụ n'ezinụlọ ịma eze ịma ọ bụ n'onye agbara ụta aga m ewere obi jere ya ozi aga m ewere ndụ m jere ya ozi maka na ugbu a bụ oge m nwere jere ya ozi n'ihi onye nwụrụ anwụ abụghị jere Chukwu. Ebe Mary na Martha na-ejere ya ozi aga m ewekwara ndụ m jere ya ozi brọda ugbu a bụ oge m nwere jere ya ozi n'ihi na onye nwụrụ anwụ abụghị Chukwu. Herod abụghị mbụ nwa nwụrụ abụ kaja njubere onye anya ukwu na Chukwu anya onye ụfụ obi abụghị Chukwu anya onye akpụ obi abụghị Chukwu n'ihi na dịka mmiri si n'igwe na-erudata otite mmanụ si n'igwe na-erudata Chukwu sikwe n'eluigwe wee bịa n'ụmụnne emenụba azụtaghị ya n'ahịa onye Jehova nna m gọziri ma gọzie ọ ga-ahụ ikpo ọ ga-obe eze ime abụrụ ọka obe eze ime abụrụ ọka obe aga m ewere ndụ m jere ya ozi were ndụ m ụlọ ọrụ ya ọlụ brada aga m ewere ndụ m were ya ozi n'ihi na onye nwụrụ anwụ jere Chukwu ozi. Ebe Mary na Martha na-ejere ya ozi aga m ewere ndụ m jere ya ozi ugbu a bụ oge m nwere jere ya ozi anyị n'ihi na onye nwụrụ anwụ abụghị jere
Chukwu. Thank you. Happy Christmas to you guys. Happy